ụzọ̀ àbụọ na ise ụzọ̀ àbụọ na ise ụzọ̀ àbụọ na ise nkeji àbụọ na ise nkeji àbụọ na ise nkeji àbụọ na ise meaning 2/5 ụzọ̀ àbụọ na ise ụzọ̀ àbụọ na ise ụzọ̀ àbụọ na ise nkeji àbụọ na ise nkeji àbụọ na ise nkeji àbụọ na ise meaning 2/5